na-eme ihe dị ma ya ụwa ka ya ọtọ azụ emejola mmadụ ma mmadụ emejọkwana gị. Mgbe onye nwe ụlọ malitere igosi ọbịa ji fọdụrụnụ mara na ụlọ erula ka ihe ilu ahụ pụtara. Oke, mgbe onye nwe ụlọ malitere igosi ndị ọbịa ji fọziri n'ụlọ marụ na ụna ọ pụtara bụ na nke anwa bụkwa nkọwa ask your grandfather. mana elu ya bụ na anya ka eji achọ ọgaranya na ahịa ndị onye ọbịa ji fọrọ n'ụlọ ọgụ leri ya bụ na ọ nọjugo na ihe niile dị n'ụlọ agwụgo na ọ chọrọ ka ọ na nwanna ya bụ na ask your grandfather. ọ dị sem nkọwa ka mụ na gị na-akọwa. Ị dị smoke Igbo. Ka ihe na-akpọ watermelon n'Igbo.